Lord place concern. Look like me to find some doors. Onye ọbụla ga-ekwe ntị o. Ịbụ nwoke, ịbụ nwanyị, mana ibi n'Awka ebe a, ibi na Anambra State, whether indigent or non-indigent. Listen very careful for this special announcement. Ọ na-agara mmadụ niile eweliwe aga m asụ Igbo. Ọ bụ na ị na-anụ Igbo, gụọ ịnọ gị n'akụkụ kedu ife onye a na-ekwu. Bido tata bụ 6th of May wee luzie 4th of June. Gekwa ntị, ife ga-eme ewechisi agwa ọha na eze maka ụkpana ọgbakọ obodo. Ọkwa ntị o tiri ya oyim maka agwa gị bụ ajọ ọyị, mana oyim agwara m gị agwa bụkwa ezi ọyị. Agha kara aka agakwa eri nwa ngwụlọ, gị ghara isikwa n'ịnụlọ ya, gị ghara isikwa n'ịnụlọ ya, gị ghara isikwa o n'ịnụlọ ife anyị kwuru. Gọọmenti wee sị mụ gwa onye ọbụla nọ n'Awka na bido tata wee ruo 4th of June na mụ akwa ebe a aga m anụ nwanyị.